ọbala bụ mmiri bụ ndụ n'ime. Once they sacrifice, there must be ritual killing, karat berit, acherita de barim, ọ bụ iwu ka ọ bụ. Aja ọbara na-achị ụwa niile. Aja bụ ife eji akpọku mmụọ na-eje ozi. Ụgwọ mmụọ gara ụgwọ mmadụ, ụgwọ mmadụ gara ụgwọ mmụọ. Fancha ene si na ụgwọ ọbara. Ọ na ọ na-abụ oge ọmụna mmadụ fụgo ọkpaghasị na ụdị na ọ na-achọ ugbo ha egbuo. Ma onye nwere imelie ụgwọ ọbara ka ọ bụ. Dibịa na-atụ egwu na n'Igbo abụrụ nke na-agba afa ma nke na-agwọ ọgwụ. Ọ bụ dibịa na-achụ aja. Blood is sacred because there's life in the blood. Ọbara abụrụ ndụ, ọ bụrụ ọnwụ. Ọ ga-abụ ndụ onye ezi omume, ọ ga-abụ ọnwụ onye ajọ omume. Ndị be anyị ekene unu unu ma ebe anyị nọ ụmụ maka isi eme ya, ụmụ maka isi akụ ya mgbe ọbụla anyị ka nọ na Young Content Factory. Afa m bụ Dr. Chijioke Igwendụ Odogwu bụ Yam Baba. Mmemme anyị na-akụ tata ka anyị na-akpọ okwu na ụka. Mmemme anyị ji akọwala unu ife dị omimi dịgasị anya. Anyị na-ekwu maka ụwa, na-ekwu maka eluigwe, na-ekwu maka ọkụ, ma omenanị, ma omenelu, ma omenetiti, ma ụka. Ma mmiri ma na ife dị iche iche, ife mile eme. Mgbọrọgwụ akwụkwọ anyị kpọrọ okwu na ụka maka na ọ dị hydra-headed. Ị na-anya okwu na ụka mean conversation, ịkpa nkata. Ị na-ekwe anya okwu na ụka mean okwu na ụka, talk and church. Ị na-ekwe anya mean ka okwu na ụka daize nsogbu ode. Maka isi eme ya, biko weta akwụkwọ na pen maka na ị na-edikwa a na-ekwu ị na-edetu. Maka na onye mụ na ya nọ bụ onye unu ma ama. Onye na-aba na mmụọ tụrụ ugo bata. Very Reverend Father Professor Bonacristus Umogo, mmụọ na mmadụ, a professor of metaphysics, the spiritual director of Communio Santorum worldwide. The padre, papa, mgbe ọbụla mụ na gị n'otu ana m akwado ala m eji aka inu na-akpa sometimes maka na sometimes ikwu okwu m otu omenwụzi jiri aka inu wee otu onwe mmụọ na mmadụ nnọọ nne kisiwe nọrela anyị nnọọ nne tata enwere ife na-agbagwoju ndị mmadụ anya anyị ga-etinye ọnụ. Enwere ike ekwu onye ọ dị simple mana abanye n'ime evo na subject na topic abụrụ evo na faculty and the department abụrụ ofufe mancha nọ n'ime faculty ka a na-enwe department, enwezie class, enwezie groups. So tata anyị na-ekwu maka aja ọbala. What is blood sacrifice? Kedu ife melo asị na blood no be water. Ọbala bụrụ mmiri. Blood is thicker than water. Kedu ife abụ na-ejili ọbala mee o wee sie ike? Kedu ife dị n'ọbala a? Asị na all deity na ọbala. Kedu ife si ike n'ọbala a? Asị na mmadụ na-abụ gbaa ndụ suo enweva were ọbala tie n'ọjị taa ife nwa afịọ tata mụ na onye ga-ebi aka ọfụma na ọfụma, mmụọ na mmadụ biko were nwa were pụta ka ndị mmadụ wee ghọta ọfụma. Iwe ike bido wit kọwala ife ọbala bụ, kọwala ife sacrifice bụ, then chịkọta afa na abụọ mmụọ ime ọfụma. Aga m asị na abịa na aja, ife aja bụ ife erunyere mmụọ, eji ebeku mmụọ ya mee ife, eji akpọku mmụọ ya ji ozi, eji ata mmụọ arụ na ntị, eji agba mmụọ izu. Ya bụ ọ bụ ife dị ndụ. Ekwu na mmụọ n'onwe bụ ife dị ndụ. Ọ dị ndụ. Ya aja bifa na-erunyere mmụọ ahụ dị ndụ. A na-erukwa ife dị ndụ. Ife ahụ dị ndụ a chọrọ iji wee mee ọgbụgba ndụ. Yes. Onye kpatara na aja ọbụla
na-eji ọkụ were arụ ọrụ. Ọ bụrụ ọkụ si n'anyanwụ, o si n'ọnwa, o si na kpakpando. Kpakpando ọgbụgba ndụ. Kpakpando ọgbụgba ndụ. Ya bụ oge ọ na-ekwu gbasara àjà, enwere mmụọ nọ n'iru gị. Mmụọ ahụ dị ndụ, ụrụ mmụọ nwụrụ anwụ, nwee ife dị ndụ iji n'aka gị. Nwee ike ife ọbụla, nwee ife anụmanụ, nwee ike bụrụ mmadụ ibe gị, nwee ike bụrụkwa mmụọ n'onwe. Ịchọ ka ịrụnyelie mmụọ a n'usoro. Ife ji si na usoro afọ usoro ife na-akpọ imedo ife. Usoro imedo ife, usoro imere ife. Ya bụ ritual procedure, ritual modus operandi. Once they sacrifice, there must be ritual killing. Karat berit. Achere de barim, ọ bụ iwu ka ọ bụ. Ya bụ oge ọ bụla achụrụ aja, enwere usoro eji medo ife, eji redo ife, eji meria ife, n'ụdị ga-eme ka ndụ si na ndụ wee pụọ, ka ekechie ndụ afọ wee dunye ndụ afọ ozi ife ọ ga-eme. Ozi nwere ike ife ọbụla. Nwere ike ịbụ ka agwọ mmadụ ọya, nwere ike ịbụ ka atọrapụ mmadụ onye eji eji, nwere ike ịbụ ka ife kọrọ akọ, ka ife dị n'ebe ife kọrọ, ma ife adakọ n'ebe ife na-adị. Nwere ike ịbụ ka aga sugbuo mmadụ, gbuo mmadụ. Nwere ike ịbụ ka aga gbaa afịa ọkụ. Gbaa ife dị ka afịa maka onwe afịa mkpọrọ kịta ụgbọ ọgasị ebe a gasị. Yes, ya bụ na achọrọ ka akụta igodi ife aja ụkwazi ya abịa iwepụ na ụdị a ntinyelie, maka na ị ga-afụ na aja ọbara bụ ụdị nke a na-ekwu kịta. A ga-emere ife, a ga-emedo ife, a ga-eredo ife, a ga-egbu ife, a ga-egute ndụ, tọnụọ ndụ afọ, were eziga ya ozi n'afa mmụọ eji eziga ya n'usoro ụfọdụ ife gasị a ga-emegasị. O nwere aja ọzọ, ma nke a o sokwa na ife a na-eme, mana o so na ife a na-eme. Aja nke a bụ aja ịnọ udolo were nnukwute ife mee ka ofunahụ gị mgbe ife afọ. Ọ ga-ebu ibu mee ka ofunahụ gị, ka i wee nweta ife ọzọ ka ife afọ. Aga m ayọ ndị mmadụ ịchọ onwe ife ịchọrọ ka i were chụọ ụdị aja, ya bụrụ onwe gị ma ọ bụrụ ife ị nwere, ejide mmadụ ibe gị wee mee. Ejikwa na akụrụ mmadụ ibe wee mee. Were onwe gị ma were ife ị nwere wee mee. Aka na bịa n'ụdị ife afọ gasị. Ya bụ na ụdị aja erikasị, aja dị ka ife na-akpọ ahụ ha, mana oke a nkwulie ka m ji chọ ka m banye n'ime ọbara. Ma ị ga-afụ ụdị aja na-agba nkwu kịta, nke banye n'ọbara bụ nke mbụ m kwuru. Ọbara ọbara dị egwu. Isi ọbara, ikuku ọbara. Ọbara bụ mmiri bụ ndụ n'ime. Ọ bụ mmiri bụ ndụ n'ime. Ị na-efu na mmiri a na-ebusasị ma ikuku ka a na-akpọ oxygen na ife oriri ụfọdụ dị mma nnukwu n'akụkụ arụ dị iche iche, na-ebutekwazị ndị jọrọ njọ, ndị ejigo megasị ife dịka ma carbon dioxide na ife ndị ọzọ. Ma achọrọ m ịba nnukwu na ife ndị oyibo mana ị na-efe na ife aga oyibo kpọrọ ọbara. Ọ bụ mmiri pụrụ iche, mmiri na-eme ife dị iche, mmiri ọ dị iche. Nwere m dị ka anyị ife na ọbara bụ ndụ, mmiri bụ ndụ. Ị ga-afụ na oge ọbụla bụ oge ikunu ọbara, ifu na ọbara dị nsọ. Blood is sacred. Why? Because there's life in the blood. Ọbara dị nsọ maka na ndụ dị n'ime ọbara. Onye bụ na ị gaa na Leviticus 17:11 ọ sị, the life of the flesh is in the blood. Ndụ nke anụ arụ dị n'ime ọbara. Omezi ọ sị
ọ bụrụ maka na ọ bụ ndụ nke anụ arụ dị n'ime ọbara nọ maka mmụọ nyere ndụ afọ n'ime anụ arụ afọ dị n'ime ọbara ya bụ ọgba ndụ nke anụ arụ dị n'ime ọbara mana ọ bụrụ maka ọbara n'onwe ya akụwa maka ọbara nọ maka ndụ nke anụ arụ afọ si na mmụọ nyere ndụ afọ n'ime anụ afọ dị n'ime ọbara ya bụ na iwu na mmụọ nke ndụ dị n'ime ọbara ka ịfụ na onwe ife dị ka mmụọ dị ndụ ịchọ ihe ife dị ndụ ị ga-afụ na ọbara ga-adị n'ime o nwere okwu nnekwu oge ọbụla maka na ekwu m ụfọdụ okwu na Igbo a ụfọdụ oge ndị mmadụ anaghị ekwugasị ya ma fa marazi onye kwulie okwu na nkwuru mmana nkwulie ka nkwa nke agịda ga-enwe ebe ọbụla ị nụrụ ya ụta na fara abụọ na kwuru okwu afọ ọbara abụrụ ndụ ọbụla ọnwụ ma ọ ga-abụ ndụ onye ezi omume ọ ga-abụ ọnwụ onye ajọ omume ya pụtara na iyi dị n'ọbara ọmụmadụ dị n'ime ọbara ya biko gị na mmụọ na-emekwukwa ife gbasara ọbara iyi dị n'ime ị na-aṅụ iyi ọgbọdụ dị n'ime ka ebechapụ anya maka na ife a doo ndị mmadụ isi ịtụ dị iche iche ibekeda n'ala Igbo ụgwọ mmụọ niile ụgwọ gara ụgwọ niile ụgwọ mmụọ gara ụgwọ mmadụ gara ụgwọ mmụọ fancha niile si na ụgwọ ọbara ya nwere aja achụrụ enyere mmụọ ọbara were ndụ ife afọ eji chụọ aja afọ kụkọrọ ndụ ndị ọzọ wee nye mmụọ afọ wee haziere ife ọ ga-enye ezinụlọ emesizie ndị mmadụ ambụzi ebe afọ fezie mmụọ ọzọ ha bụzie mmụọ afọ ga-eji isi ọbara na-achọ ofu ya nwa tokwuru ọ na ọbara afọ na-aga na-arụ ofu ọbara nsogbu adịgolo ya na ụfọdụ oge mmụọ afọ gonie n'iwe maka na enyezi okwu ọgba ndụ ebe ọ na-agbara ndụ ngasịrị ife eji edo ọgba ndụ afọ nwere ike ọ bụ na ifere ka izu nte ma ọ bụ ofu arọ abịa medo ụfọdụ ife mere ife dị onwe usoro ụta anụ dị etu a gbuo ya weta ife sie gbuo rikọ ma ife ndị ọzọ wee ndị ọzọ tụpụrụ n'isi mmụọ afọ isi alụsị afọ were nke a mee nke were nke ọzọ mee nke a emesịa akụziwa ha na-eme nsogbu adịgo ụgwọ mmụọ adịgo bụ ụgwọ ọbara onwe ka m bịa onwe ife ọbụla bụ ife bụ ụgwọ ọbara ka m kwuo kịta ga-abụ biko ọ bụrụ na ife a na-eme na ndụ gị ghọta na ụgwọ ọbara ka ọ bụ ma ị marọ ọ na ọ na-abụ oge ọbụla mmadụ fụgo ọ kpaghasị n'ụdị na ọ na-achọ ugbo ha egbuo ma onye nwere imelie ụgwọ ọbara ka ọ bụ isi ọbara ọdụ ụzọ asaa ka m gụsị ya gịda ga ndị ọ na-eme ị na-ekpe ekpere ịmara ife ya prayer point ọ bụghị na ọdụ maka ụdị ihe a ị ga-akpọ ekpere n'ọnụ enwu apigbuo ide ọ bụrụ na Chineke nwere ike ife agaghị ndekwu ọ nọ mana ọ nọ eme gịnị ome ị ga-afụ na ekwuru ife agịda anyị bịa na Jesu Kristi nsogbu ga-adị anyị agaghị ha na-ana maka aja ọbara ka ọ chụrụ aja ọbara ka ebata o ji chụọ aja ọbara maka ọma o nwere ife ọzọ o nwere okwu ọzọ ịma a na ndụ detu atụpụrụ ndị mmadụ okwu kara aga nke a kwesị na ụka si na omenala gara adị abụrụ ezi ụka omenala si na ụka gara adị abụrụ ezi omenala ịmara m gwuru okwu ahụ ndị mmadụ na-ekwuli ya kịta ha mazị onye kwulie ọzọ nke ekwu kịta bụ abịa na Igbo dibịa a na-atụ egwu ị ga na ndị mmadụ na-ekwu okwu ya kịta ọmụkwulie nke ngwa ama na ọmụkwulie dibịa a na-atụ egwu na Igbo abụrụ nke na-agba afa ma nke na-agwọ ọgwụ mgbe nke na-eje na mmụọ ọ bụ dibịa na-achụ àjà maka àjà ka a chụchara ife ndụ nwụọ ife nwụrụ anwụ dị ndụ n'ịnụ na mmadụ odoro etu a onye na-aka nka na ododo nwụghe dịka nwa ọfụọ aja ọbara ka ọ bụ
ajọ ọbara na nọdụrụ ego fịadụ mmadụ ala n'onye dụwa ego ju ebe niile ajọ ọbara ajọ ọbara ọ bụrụ nke ọjọọ ọ bụrụ nke ọma ma ọbara dị n'ime so nwere na-agụ tupu okwu nke abanọ maka nkwe na ajọ ọbara siri ike Jesu chọrọ ịbịa zọpụta ụwa onwezi ajọ ọzọ ọ fụrụ na-abụrụ ajọ ọbara gosi na o siri ike so nke mbụ wụ na ịnọgide etu a mmadụ afọgo ya ife na-akpọ spirit of hatred kpọga asị n'ụdị enye mọsụ gbuo mana onye a chọọ ife mere n'enu chọọ na nefọrọ ịma na ọbara dị n'ime nke ọzọ nke a gbasara ụmụ nwaanyị biko na-egwe ntị ọfụma ọ bụrụ na ahụ dị gị mma menstruation ị na-afịa ovulation ị na-afịa ife ị na-afịa mana gaa mụọ nwa wee mee ife na-eme megide anụkwụ nwa obere ga-agbanwe na-agakọ fibroid ju na-agbanwe breast ju na-agbanwe aka na-ekwu agbanwe afọ a na-achọzi ya achọ ụgwọ ọbara maọbụ na ọ na-abịa ịtụrụ ime miscarriage oge ọbụla ya na ịmụgo ụmụ 10 nwere nke iji maọbụ na ijere ịmụ nwa wee nwụọ kasị ọ na-eme in a serious way onye nke a jere ịmụ nwa ọ n'ụdị n'ụgbọ ya ọ bụ onye Ọka na ọ dị n'ụgbọ jee mụ nwa nwụọ nwanne nwaanyị na ọ dị n'Enugu jee mụ nwa nwụọ ọbara nke a gbasara ọgwụ bụ iru arụsị a na-akpọ akwali maọbụ ọda efere alụsị ka ọ bụ mmụọ ka ọ bụ nke a bụ nke abụọ nke ịtọ siri ezigbote ike nke a dị omimi ọ bụrụ na oge ọbụla ọmarịcha ife mere gị ife ọma mere gị a na-aṅụrị ihe onye nke a nafere ego nke a ofu nnukwute ajọ ife abịa napụ ife ọma afọ chọkwuo ndụ ka ogbuo egbuo ụgwọ ọbara dị n'ime ya dị ife ọma mere ọ na-aṅụrịkwu ife afọ wee dọkpụta ofu ajọ ife mezi ị na-asọ gara ma mechizie isi na mmadụ wee pụọ na-ekpukpu gara si na mmadụ wee pụọ ya bụ nwa obere ihe ga-enwu anwụ ajọ ọbara of course nke gbasara na ndị mmadụ na-anwụ oge ọbụla na be gị ma ọkụkọ ịkpata ọkụkọ nwụọ ịkpata ewu nwụọ ịkpata ịmụta nwa nwụọ ụkazi na ụmụaka na-anwụ n'iru nne na nafa oge ọbụla ụgwọ ọbara ka m hapụzi egwu aka nwoke banye n'ife na-ekwu mana achọrọ nke metụ aka na o nwere ụfọdụ ife gara na-afụ na ezinụlọ be gị n'ebe na-azụ afịa be na-arụ ọrụ odo ya na ife afọ dị ya ka o si dị ya na ezinụlọ ka o si dịkwazi ya na ụlọ akwụkwọ dị iche iche ka o si dị ya ebe a na-alụgasị ụlọ nwoke dị ebe na-alụ ụlọ na odo onye ọrụ da ebe ha dagbuo nwa anya ma ndị ọrụ na-abụ ebido ọgụ gbuso onwe ha ebe afọ ụgwọ ọbara dị n'ebe afọ onwe ga-abụrụ na ebe afọ na nwere oge a na-atọrọ ndị mmadụ na-egbu ha n'ebe afọ ma ọ nwere onye egburu ebe afọ nye ya ebe afọ n'ụzọ adịrọ mma ya bụ na ife nna akọwa bụ ọbara na-agba ọbara wee na-abazi na ife dị omimi nji wee tụrụ na ntụrụ si na ọbara abụrụ ndụ ọ bụrụ ọnwụ ọ ga-abụ ndụ onye ezi omume ma ọ ga-abụ ọnwụ onye ajọ omume maka na ị na-anya efu na ajọ ọbara na-achị ụwa niile ajọ ọbara dị na mmiri kezi maka na ọdọdana na aja na-eleghị bụ na orie mbi akwụ aka na akwụ ogbe na akwụ ọbara ọ dị na ikuku n'otu nzo sọsọ na the four occult kingdoms of the air o juru ebe afọ
ndị otu amụsị na ya ọbara bụzi ife ya ọkwụ aka ebe ahụ ọkwụ ọbara ite ọbara ebe niile dị ife afọ mana ofu ife dị mkpa nnukwu ugwu ọbara ka nchekwazi ife m kwuru na mbụ biko gee ntị ọfụma maka na ukwu a miri emi oge ọbụla egbupụrụ ife ọbara na-awụ ịna ya na mmụọ nwa ife dị ka anwụrụ fọ na-acha white fọ na-acha black fọ na-acha green nwere anwụrụ na o so ụdị mmụọ anụ ọfịa afọ bụ ọ bụ mbekwu ọ bụ agwọ ọ bụ ewu ọ bụ efi ọ bụ mmadụ ya o nwere ife ga na-afụ ife a bụ mmụọ o si na ọbara na-apụta ọ ife afọ ka ọ na-apụta ewezi ụfọdụ okwu debara agha ụfọdụ okwu si n'isi mmụọ nke akpọ incantations esi na ụfọdụ omenala mmụọ okwu mmụọ afọ na-anụ ụfọdụ mmụọ na-ejere mmụọ afọ ozi ewe ife ndị afọ eme gịnị wee wepụta ife afọ pụtara na dịka spirit wee weta eweta ife afọ biko na-ege ntị ọfụma ọ ife a ka a ga-ekechie ewezi afa mmụọ afọ wee nye iwu ejezie iwu ebugharịa ya isi wee zipie ọ pụọ dịka nnukwute ike na a force and energy bụza m ga-akọwa ka esi ezipụ ya mana ebe nnọkịta abụ ka ife a esi ewepụta ife afọ na ife a na-eme m ga-ama ụfọdụ atụ dị iche iche iji wee gosi gị ka o si dị na ebe dị iche iche gbasara aja ọbara maka na ị na-ene anya ebe anyị na-agagide ife na aja ọbara ji nwaanyị na-abanye n'ime aja Jesu Kristi jụrụ maka na ebe a ka esi enwetazi maka ebe a ga mmadụ ji onwe wee chụọ aja ya mmadụ bụ onye na-achụ aja ka ife eji achụ aja ya bụ dịka Chukwu ọ na-achụ onwe ya aja ya bụ ife o ji achụ onwe ya aja ya bụ onye na-achụ aja onwe ebe ọ dị etu a onwe ebe ọzọ dị etu a mana omenala mana gọọmenti mana ụka onwe ebe ọzọ dị etu a maka na ụfọdụ oge ndị na-achụ aja na-eji onye ọzọ achụ aja fada eji onwe fa na-abụghị na ụfọdụ ndị otu nzuzo nwere ike ji onwe fa akụkụ arụfa dị iche iche wee chụọ aja ife ndị ọzọ mana ọsọ na Jesu Kristi ka a fụrụ ebe mmadụ na-achụrụ onwe ya aja dịka Chukwu ya nwa bụ onye na-achụ aja bụkwazi ihe eji achụ aja ka n'enube ka n'enu ọlta ị ga-afụ na aja ozuzu dịkpara akpọ aja ozuzu maka aja dị iche iche m ga-abịa na ụdị aja dị iche iche mana m chọrọ ịbanye gwuru n'etu esi ewepụta mmụọ ndụ dị n'ime ife afọ egburu egbu maka spirit afọ spirit mmụọ ka a na-achọ ekwuru na spirit is an active substance that will dominate a person, a place or a thing. Ya enweghị iji ife nwee ike kechie dị mmadụ ọ dị onye ọzọ nwee ike iji ife ozugbo ya jide nwatakịrị amụrụ ọfụ osugbuo ọnwụ nwụọ n'iru nwee ike iji ife a jide obodo mgbe obodo alụ kechie obodo ya ife ọ na-ikwuru va na-ekwe ezigbo na onye ori ga-achịva onye ori ga na-achịva nwebe ha ji azụ eje enweghị iji ba kechie ndị mmadụ ọkwa n'ime n'ụka n'ime n'ụka a na-atụrụ gị ego ị na-eri oge ruo iwere ofu medo ife ọ na-aga etu afọ wee dịgabazie ife a nwere ike ya bụ ife ndị na-akọ ọkụta na eji alụ ọrụ omenala ji alụ ọrụ n'ụka ma ọkwa ezigbo ụka jiwezie ma ezigbo ụka gwa maka Jesu Kristi ọrụ ọbụbara gị o ji n'ụlọ nke mana gọọmenti mana ife dị mkpa nnukwu nchọ ka nkọwa maka na ọ bụ na ụfọdụ ife ahụ kwuru na-eme na ndụ ka efu dị ekpe nwere ekpere ga ikpe isi na ewepụta ọrụ ugwu a ji aka maka na isi ọbala ada anwụ anwụ ọbala ada anwụ anwụ